Igbo anya abịala, anya abịala. Anya abịala, anya abịala. Ndị obodo anyị obodo ka nji bịa. Ụmụ Naịjirịa obodo ka nji bịa. Anya abịala, anya abịala, anya abịala. Anya abịala, anya abịala no. Ụmụ obodo anyị anya abịala, anya abịala. Ndị ala anyị anya abịala, anya abịala, anya abịala. Areze ekuribe ndị ọma njem ọnụ gị bụ onye ọma na-esonyere m ile anya ị ga-ahụ n'anya wuchiela ọzọ kpọmkwem. Ebụkwana gị ebe ọzọ anyị na ugbu a na-abụghị naanị na Isi Mbido TV, ebe ihe niile na-eme, ebe ihe niile dị mmasị ya bịara gị ịhụnanya nakwa obi sarịsara. Echefukwala na aha m ka bụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC Akpụke TV, nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịma na ịkpọ m onye mmemme nwanne, ihe ọbụla m ji na akpa nsị gị ngwalekwu ya jide. Ọ bụrụ na ile anya ị nwere ike na-ele anya sị anyị dị mmadụ ole ka anyị dị. Nwanne Igbo si na ọ na-abụ ihe kwuru ihe akwụdebe ya. Nsị na anya abịala, ọ pụtara na anyị mere gịnị na anya abịala. Hapụzie mmadụ ole na-ahụ n'ihe onyonyo oge ugbu a. Otu ọbụla si wee dị, ọ bụ n'oge nke ị chọrọ nke na-abịara gị site na naanị n'Isi Mbido TV. Ịma n'oge ọbụla m bịara ebe a n'ọba ọchị, ọ bụ obi aṅụrị, obi sarasara ka nji wee na-eme gịnị, ka nji wee na-abịa. Ana m asị gị onye nke m lee, ngwa bukelata oche gị nso ka ị nọdebezie ihe onyonyo oge ahụ nso kpọmkwem ka ị na-enwe m nkiri a. Ana m asịkwanụ ndo, ngwa kpọkọ ụmụazị gị, kpọkọ ezinụlọ gị. Ọ bụrụgodị na gị na nwunye gị na-ese okwu, ngwa hapụgodo okwu ahụ na-ese, unu kirichazie ihe onyonyo, unu eme gịnị, ọ dịzie unu mma unu ekpezie, ma ọ dịzighị unu mma unu eme gịnị, unu eburukwa iwe n'obi. Mana ị na-ebukwa iwe n'obi, echefukwala na onye ewe iwu ụwa aka ya njọ, onye eweli iwe, onye ewe iwu ụwa aka ya njọ, onye eweli iwe, onye ewe iwu ụwa aka ya njọ, onye eweli iwe, onye ewe iwu ụwa aka ya njọ, onye eweli iwe. Ịbụla ndị anụ ejibu n'aka na ya bụ ozi na ọ dabara adaba. Ịma na udo amaka, ihe ọbụla udo na-agaghị enye anyị, ọgbaghara enweghị ike inye anyị ya ma ọlị ma ọlị. Ya bụ gịnị, ka anyị gbaa mbọ na-akwado udo. Udo nwa na-ekwu okwu ya, a na-ekwu okwu udo, a na-ele anya na Nasarawa, a na-ekwu okwu udo, a na-ele anya na Bonu, asị na udo adịghị ebe ahụ. A na-ele anya, a na-ekwu okwu Adamawa. Nwanne, udo bidoro n'ezinụlọ, udo bidoro na gị onwe gị, o bidoro na gị nwa bụ onye nna, o bidoro na gị nwa bụ onye nne, o bidoro n'ebe ụmụaka nọ. Ya bụ gịnị, ọ bụrụ na ezinụlọ anyị, obere ezinụlọ anyị mee gịnị, dị n'udo, ọ ga-eme gịnị, ọ ga-agbasakwuo aka wee bata n'ọha obodo. Ọha obodo dị n'udo, ịhụ na ọ ga-eme gịnị, na ọ ga-agbasakwuo aka. Ụwa anyị nọ n'ime ya wee bụrụ gịnị, wee bụrụ ụwa udo. Nke ahụ wee bụrụ ya. Onye nke m lee, abịakwala m ọzọ. Ịma na ọ na-eme ọbịa m n'isi, nchọ ka ọ ga-esi wee bata m n'ọnụ. Ọ bata m n'ọnụ, nkwuo ya na-asịkwanụ ndo. Ọ bụrụ na nkwuo nke na-achọghị, ịchọwa nwanne m rie mbọmbọ, maka na vụ m ka mma karịa statementi. A na-asịkwanụ ndo. Onye nke m lee, ịmakwa na oge ọbụla m bịara ebe a, ọ na-abụ oge ozi ekele. Ya bụ gịnị, oge nke ị chọrọ bụ oge ahụ anyị ji na-ezipụ ozi ekele ndị ahụ sitere gị n'aka. O nwere onye ị chọrọ ikele, nne gị, nna gị, mpa gị, mma gị, ndị niile gị na ha na-azụ ahịa n'ụmụ ahịa, ndị nebo unu, mmemme kampeji ma papa bọmbọị. Ọ bụrụ na ị chọrọ ikele ha, ọ bụ nnọọ oge a ka anyị ga-eme gịnị, ka anyị ga-eji wee nabata ozi ekele gị wee zipụ ya, maka na ozi ọbụla eziri anwụrụ ọkụ anaghị eme gịnị, ọha gị iru eluigwe ntị. Otu ọbụla o si wee dị, chọọ anyị n'igwe mkparịta ụka soshal midia anyị niile, na Facebook, na Instagram, na YouTube, na Twitter. Anyị nọcha ebe ndị ahụ niile. Zibatara anyị ozi ekele gị na @Isi Mbido TV, ebe ahụ ka ị ga-anwudo anyị. Ọzọ dịkwa ka ibe ya bụ gịnị, ọ bụrụ na o nwere ọmalịcha egwu dị gị mma, ị chọrọ ka m kụpụrụ gị, maka na enwere ihe mere na-eji na-akpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Nkwa bụ nkwa, nkwa ka nkwa, nkwa melete, nkwa ka Igbo, nkwa sakramento, nkwa konfamento. Nwanne, nna apịapụrụ gị ya isi ọwachi. Nkwa kachukwu tudum kucha chọ ntudum chuchọ chọ ntudum chuchọ chọ mgbamgba nchuchum ndugba nkicha njugurugujọ njugurugujọ mgbagadugududu yam yam yam. Onye nke m lee, abịala m, ejikwa m isiokwu kajara akaja mụ na gị ga-eme gịnị, mụ na gị ga-atọghasị n'ụbọchị taa. Maka gịnị, ọ na-abụ Igbo kwuru okwu sị na otu osisi anaghị eme oke ọhịa. Ya
bụ gịnị amamihe bụ oke ọhịa anaghị awacha ya awacha ka ị na-aba ka ị na-ahụ na ịkwụbeghị ibi nso akwọ nke ahụ wee bụrụ ya onye nke m lee enwere m isiokwu nji bịa n'ụbọchị taa mana tupu ntụlee ya bụ isiokwu ma atọghere gị ya m ga-aga ka m mee gịnị ka nchọta ọmalịcha egwu dị mma mụ na gị ga-eji wee sọọ galigali ọ bụrụ na ịgbasịa ya bụ egwu wee lọghachi azụ ngwa gị isiokwu nke nji n'aka n'ụbọchị taa onye nke m lee agakwala ebe ọbụla ana m abịa ndị ọma awụchikwala m ọzọ ana m asị gị nnọọ ọka bụkwa n'isi mbido TV ka mụ na gị na ugbu a anyị na-asịkwanụ ndo aka bụkwa m onye nke ga ahụ maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụke TV nwa aka na-achụpụta nkwa nke mbụ n'Afrịka ịma na ịkpọ bụ onye mmemme ihe ọbụla m tinyere aka na akpa m nsị gị nhụghala ya nsị gị onye nke ngwa jide ya ịma na akpa m agaghị adị ka akpa ndị nna ịma na onwe ka ndị nna ga-esi tinye aka na akpa ha wepụta ya ihe ị ga-ahụ bụ gịnị ose ọjị ma ịhụgo ose ọjị ga-ahụ ọjị ma ịhụgo ọjị ha ga-ahụ gịnị ga-ahụ granọt ndị ahịa mere gịnị egoro nọrọ na nkọ wee tachaa ka nwunye ha hapụ ime gịnị ka nwunye ha hapụ ịhụ ha gị nwa bụ onye nne ịma na ihe na-ahụ ma ị na-asa akwa dị gị maka na ọ bụghị oge niile ka ị na-ahụ ego n'ime akpa dị gị enwekwa ụmụ ihe ndị ọzọ ụmụ ihe ndị ahụ eriri na backyard onye ka m lee ya gaziere gị anya emela gịnị anya asọọla galigali eji m n'aka na egwu ahụ anyị kụpụrụ gị nke ahụ bụ egwu nke m kpọrọ egwu sekiripense ya bụ gịnị na ya bụ egwu dabara adaba na gị na ezinụlọ gị na ebe ahụ ịnọ na-eme gịnị ịnọ na-azọrọkwa ya bụ egwu n'ihi na ka ị nọ ebe ahụ na-agba ka m onwe m nọkwa ebe a na-azọkwa nke m na-asịkwanụ ndo enwere ihe mere na-ejiri akpọ m onye mmemme onye bụ ọpụta ihe a na-eme ọtọbụla si wee dị tupu anyị aga ya bụ obere ezumike wee gbarie egwu ahụ agwara m gị nnọọ sị na ọ bụrụ na anyị lọghachi azụ m ga-atọrọ gị isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa maka na oge ọbụla anyị bịara ebe a anyị na-enwe isiokwu kajara kaja isiokwu bụ egwu eji isiokwu bụ a na-atọghesi ya otu a oyi ife ọ dịka ife echefukwala na dịka m na-eme gịnị dịka m na-akọwa ya bụ isiokwu dịka m na-atọghesi ya o nwekwa ozi ekele ahụ ị chọrọ izibata ị na-eme gịnị ị na-edebata ya bụ ozi ekele n'igwe soshal midia maka na oge na-adịghị anya nwanne m ga-ebido gụpụwa ozi ekele ahụ na-apịapụkwa ọmalịcha egwu ndị ahụ ị ga-asị m mee gịnị ị ga-asị m pịapụrụ gị nke ahụ wee bụrụ ya gịnị ka m na-ekwu onye nke m lee isiokwu nke m ji n'aka n'ụbọchị taa bụ gịnị ọ bụ agwa inye ekele agwa inye ekele ya bụ gịnị mmadụ mere gị ihe ọma esi ya na ihe o mere gịnị dị mma echefula na Igbo kwuru okwu sị na ọ na-abụ ekele onye gwọrọ akịdị o mee gịnị ọgwọta ọzọ ekele onye gwọrọ akịdị o mee gịnị ọgwọta ọzọ ya bụ gịnị na ihe ọma dị mma Igbo si na ihe ọma na anya mere gịnị na anya gbara ndụ ị nwere ike na-ajụ mmadụ isi mmadụ imeela maọbụ ikele mmadụ na ihe o mere ya dị mma maọbụ na ihe o mere ya masịrị ya na afọ juru ya na ọ bụ ihe anyị na-eme kwa ụbọchị kedụzie nke merenụ o ji bụrụ isiokwu nji bịa n'ụbọchị taa nwanne ihe merenụ o ji bụrụ isiokwu nji bịa n'ụbọchị taa bụ gịnị na agbanyeghị otu ahụ isi mmadụ na imeela maka ihe ọma imere m n'agbanyeghị otu ahụ ọ bụ ihe a na-ahụta kwa ụbọchị ọ bụghị mmadụ niile maara ka esi eme gịnị ka esi asị mmadụ imeela ama mma gị waba onye ọma na-ekiri m ugbu a ma o nweela ka ihe si wee mere gị na mmadụ i wee gbachaa mbọ wee tipụta onwe gị ọnya mere mmadụ ihe ọma mana onye ahụ enweghị mmụọ ịbịaghachi bịasị gị nne maọbụkwanụ nna maọbụkwanụ nwanne ahụ ihe anyị mere m ụbọchị a ọ dị m mma nke ukwuu ọ bụghị mmadụ niile maka esi eme nke ahụ ya bụ gịnị ọ bụrụ na ọ bụghị mmadụ niile maka esi asị mmadụ imeela maka ihe ọma imere m mara na gịnị mara na ya bụ ihe anyị kwesịkwara ị na-arụtụ ya aka ka o nwee ike ọ bụrụ na o nwekwa ka o si wee dị ọ bụrụ gị onwe gị na-ekiri m na mmadụ mere gị ihe ọma ị naghị enwecha mmụọ isonye ahụ na ihe o mere dị mma ihe mere na o ji dị mkpa bụ gịnị ọ bụrụ na ịmụta ị na-asị mmadụ imeela enwere uru nnọọ uru kajara akaja dị na ị na-eme ụdị omume ahụ gịnị bụ ya bụ uru Igbo si na ekele onye akịdị o mee gịnị ọgwọta ọzọ maka na ụfọdụ oge anyị nwa bụ mmadụ ga-anọ ọ bụrụgodị na gị onwe gị na-ekiri m ugbu a nsị gị ngwa nna cheregodi ngwa ji nwayọọ kpọlata uche gị azụ
kee the last time maọbụ oge ikpeazụ mmadụ mere gịnị mmadụ mere gị ọgọ. O nwere ike bụrụ mmadụ sendiri gị ezigbo ego, nnukwute ego, ihe dịka o nwere ike bụrụ na mmadụ kpọrọ gị nna enwere ego m na-anaghị eyuzu o teela ego ha nọwara m n'aka nsị kama ego ahụ ga-anọkwanụ o nwere ike mmiri ama ya bụ ego o wee mebie m wee sị ka m were godi 150,000 na sị gị ngwa jide godi ya ihe ọbụla masịrị gị were ya goo. Kedu nnọọ ka obi ga-esi dị gị? Nwanne o nwere ike ọ bụrụ na ọ n'ime palọ ka ị nọ ịmalie elu ịmalicha elu like this i were isi gị bipụ silin fan. Gịnị ka m na-ekwu? Ọ bụghị ma oge mmadụ mere gị nnukwute ihe ka ị ga-eme gịnị ka ị ga-asị onye ahụ imeela. Ya bụ gịnị obere ihe ụmụ obere ihe ndị mmadụ na-elefuru anya. Ọ bụ ụmụ ihe ndị ahụ ọ bụrụ na esi mmadụ ihe i mere m dị m mma imeela, ịhụ gịnị o mekwa karịa maka na ekele onye akịdị ome gịnị ọgọta ọzọ. Maka na ụfọdụ oge m ga-eji ụfọdụ ezinụlọ wee maa atụ. O nwee ndị nna bụ nwunye ha siere ha ọtọrọ pipi like this sie ofe kwụọ aka. Ịma na o nwere ka ndị nne ndị mmasị asacha aka ha otu a kwụọ aka tee ezigbo ofe maka na enwere ihe dị iche na mmadụ siri ofe na mmadụ tere ofe ete. Onye nke ebule etechara gị ofe egusi dịka onye nna wee mee gịnị butu ụtara ndị ahụ akwụkwara aka wee sụọ wee papụtara gị ya irichaa ya otu a. O nwere ike nne nwe ụlọ na-atụ anya na ị ga-asị ya nne ofe gị nke a atọọla ofe gị nke a tọrọ separate mana onye nna richaa ya bụ nri saa aka mee ihu ya ka ọ hụbeghị ihe ọbụla. O nwere ike onye nne wee sizie nna anyị nke ihe risikwana nri eji maka na ya bụ ofe ọ dabakwara adaba tọkwara ụtọ. Onye nna sizie ya isielanụ kama na nnu atụ ya ọfụma. Ọ bụkwa na nnu adịghị n'ofe ahụ kama na onye nna na-achọ onye ọ ga-agba egbe n'ụkwụ egbe ọnụ. Ịhụzie nne nwe ụlọ eme gịnị ya asụlaga. Ya bụ gịnị ụfọdụ oge ụmụ obere ihe ndị ahụ anyị kwesịrị na-asị ihe i mere dị mma ihe i mere dị mma imeela. Ụfọdụ oge anyị na-eme gịnị anyị na-elefuru ya anya. Eji m n'aka na ị na-eme gịnị na ị na-aghọta ihe m na-ekwu nke ọma. Ya bụ ọ bụrụ na ị ka na-esonye anyị ugbu a, isiokwu anyị na-eleba anya bụ gịnị inye mmadụ ekele, agwa inye ekele, agwa inye ekele. Ị na-asị mmadụ imeela imere nke ọma ihe i mere gịnị ihe i mere dị mma. Ya bụ gịnị mmadụ mere gị ọgọ ọ bụrụ na ị chọrọ ka m kọwaa ya ma ọ bụ na ịghọtaghị Igbo m sụrụ nke ọma. Agwa inye mmadụ ekele maọbụ agwa inye ekele bụ gịnị oge ị kpachapụrụ anya wee kelee mmadụ n'ihe ọma o mere gị. Ụfọdụ oge anyị na-ejikwa omume na-ekele mmadụ n'ihe ọma o mere anyị. Ụfọdụ oge anyị na-ejikwa ọnụ na-egosipụta gịnị na-egosipụta ozi ekele na-egosipụta ekele ọma. Gịnị bụ okwu ọnụ a na-ekwu? Maka na okwu ọnụ a na-ekwu nwere mpụtara maọbụ meaning ka ndị oyibo si wee mee gịnị ka ndị oyibo si wee sụọ ya. Ya bụ gịnị ya bụ enwere ka ị ga-esi wee họrọ okwu ndị ahụ dị ọgọ. Enwere okwu ndị dị ọgọ. Okwu ndị ahụ ị naghị ekwupụta ya oge ọbụla. Ya bụ gịnị i wee were okwu ndị ahụ dị ọgọ wee gakwuru onye ahụ mere gị ihe ọma wee sị nna m ihe i mere ọ dị m mma, daalụ, imeela, Chukwu gọzie gị ndị ka isi wee mere m onye ọzọ mekwara gị otu ahụ. Ị na-ahụ na ị na-eche echiche echeba echiche echeba n'ime okwu ahụ. Ị na-ahụ na okwu ndị ahụ mkpụrụ okwu ndị ahụ mere gịnị na mkpụrụ okwu ndị ahụ dị ọgọ. Ya bụ ọ bụghị okwu a na-ekwu otu ọ sọrọ gị. Ọ na-ezikwuru ibe ndị ọma njem ọnụ anyị ka nọkwa n'oge nke ị chọrọ nke na-abịara gị site n'isi mbido TV. Aga m eji ọsọ n'ije ka m ṅụrụtụ obere mmiri. Ọ bụrụ na ṅụrịsịa mmiri ahụ wee lọghachi azụ anyị aga n'ihu. Agakwala ebe ọbụla, ana m abịa. Ndị ọma anyị alọghachikwala ọzọ. Anyị ka nọkwa n'oge nke ị chọrọ nke na-abịara gị site n'isi mbido TV. Echefukwala na ka bụkwa Maazị Stanley Chizaram Ike Ije
mmadụ PLC akpụketa ivu nwa aka na-achịpụta nkwa kemgbe n'Afrịka ịwana ịkpọ m onye mmemme onye mmekasị onye gbapụta ihe a na-eme nwanne ihe ọbụla m ji na-akpa nsị gị wee gịnị nsị gị were ya jidere m maka na ihe nyere mmadụ jidere mmadụ ọ pụtara na onye ahụ ga-eme gịnị na onye ahụ ga-abịaghachikwa ọzọ bịa were ya mana ọ masịzie m nle gị anya n'ihu nlaiki ya ihu gị nhapụ ịbịa were ya mana nle gị anya n'ihu ọ bụrụzie na m like gị ihu gị o ruo n'abalị ya mbịa pịara gị aka n'ụzọ ịgbagba akịka aka ito ngwa wepụtara m ihe a onye nke m lee ka anyị na-eme ka anyị na-azụrụ ya bụ egwu ka gịnị ka ozi ekele ole na ole na-abata maka gịnị ozi ekele ndị ahụ unu na-ezibata na ya maka gịnị maka na isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa bụ gịnị ọ bụ mmadụ igosipụta agwa ekele ka anyị na-ekwu ugbu a o nwere onye ahụ mere gị ihe ọma o nwere onye ahụ ị na-agaghị echefu o nwere onye ahụ dị gị n'obi o nwere onye ahụ na-eme icheta ya obi na-atọ gị rịkpọọ na-eme gị polina ọ dịzie gị ka ga-asị na ị ga-agbakwudozie onye ahụ ka gị na ya nọrọzie ofu ebe forever and ever nwanne gwa m aha onye ahụ gwa m ihe ọma ahụ o mere gị ma ọ bụrụ na ọ masị gị ime gịnị ịgwa anyị ya mgbe kelere gị onye ahụ n'ụzọ pụrụ iche eji m n'aka na afọ ọhụụ a na-eme gịnị na-amakwara anyị mma maka na ka anyị si wee na-ekwu ya anyị na-asị afọ makwara gị mma nke ahụ wee bụrụ ya ịma na ndị ụka na-agụ gịnị nwere egwu ụka na-agụ abụm onye ka mbụ n'ụwa abụm onye Chineke na-echere m echiche ọma nwanne hapụrụ m olu a maka na ihe nri n'ekeresimesi ọkapụchabeghị m n'olu maka gịnị maka na nga ịbụ abụ na otu abụ ndị kwaya ugbu a ka ọ si dị a ga-achụpụ m kwaya masta ga-achụ m ọsọ maka na otu ọbụla o si wee dị nke ahụ wee bụrụ ya onye nke m lee ozi ekele mbụ nji n'aka ugbu a sitere n'aka Uchechukwu Ogbonna na-asụrụ m nwanne ka ewee Uchechukwu ya gazie Uchechukwu si nnọọ na Afarukwu dị n'Ụmụahịa Igbeku na-emeghị na-ezibatara m ozi ekele ya ọ si na m were egwu ọbụla masịrị m were kelee ụmụ Igbo niile ụmụ Igbo ka Igbo ebe ọbụla ha nọ ma ndị nọ na mba ofesi maka na ebe ọbụla ị gara m ịhụgo onye Igbo nwanne chịkọrọ akpụkpọ ụkwụ gị gbafuo maka na enwe ndị Igbo nọ na mba China na-eme gịnị na-atụ kọntena ọ na-abata Naijiria na-ekule ya na-afọwọdụ ọ gịnị dị nwe ihe ọzọ anyị dị mma ya anyị ga na-achụ ego anyị ga na-akpa mọnị anyị ga na-achụ ya ebe ọbụla ego bara a na-eme gịnị anyị ga na-ebute ya ebute Uchechukwu si m kelere ya ụmụafọ Igbo niile ebe ọbụla ha nọ na-agba mbọ na-arụpụta ihe ha na ezinụlọ ha ga-eme gịnị ga-eri na-asị ka afọ ọhụụ abụọ afọ 2023 ka ya bụ afọ makwara ha mma Uche ana m asị gị ise n'oge na-adịghị anya aga m apịapụrụ gị egwu ọbụla masịrị m dịka isi wee kwuo ya gazie ya bụ gịnị ozi ekele a sitere na Coal City Enugu steeti ụmụ akwụkwọ eji m aka na ị na-edetu ihe a maka gịnị maka na ọ bụrụ na ị nọ n'Ebonyi Abakaliki ị maghị na Coal City bụ Enugu steeti nwanne ị ga-afọ asịkwasị isi ya bụ gịnị ndị niile nọ na Coal City ya na m ekele unu site na ozi ekele nke a na-anata n'aka Nnanna Kalụ si na Enugu steeti na-asị m nwanne olewe nna anọ m ebe a nwee ihe a na-etinyere fada na buutu ana m asịkwanụ ndo Nnanna si m chọta egwu Igbo ọbụla masịrị m ka m were ya kelere ya ọmarịcha nwunye ya nwada Precious onye Chukwu tụkwasịrị afọ ọhụrụ ana m asị ya gazie maka na oge ọbụla m nụrụ na Chukwu tụkwasịrị mmadụ afọ n'elu afọ ọ na-adịzi m nnọọ ka m bukọrọ ngwa egwu m niile ka m gaa mee gịnị ka m gaa kelee onye ahụ ngwa m ga-apịapụrụ gị egwu nke m ji ọnụ apịa mpịapụchara gị ya wee pịara gị nke a kụrụ n'ime studio Precious ngwa lekwa ya were tugudugududum yam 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 tugudugududum yam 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 tukurukutukum yam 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 ntichom gbangban chom dibari chom gbangban yam adịzikwuru ndị ọma ngwa ka anyị pịapụnụ ọmalịcha egwu a ka anyị ji wee nara ya bụ ozi ekele agakwala ebe ọbụla ana m abịa
ndị ọma anya wuchikwala ọzọ ejimaka na ya bụ ozi ekele anyị zipụrụ na o mere gịnị na o ruola ndị ahụ ezigara ha gịnị aka. Echefukwala n'aka bụkwa Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpọkịta ibu nwa aka na-achọpụta akwụkwọ kemgbe n'Afrịka ịkpọm onye mmemme onye mmekasị nwanne ya gaziere gị. Anyị ka nọkwa n'oge nke ị chọrọ bụ nke na-abịara gị site n'isi mbido TV ebe ihe niile na-eme ebe ihe niile dị mmasị ya bịara gị onye nke m lee. Ọ bụrụ na taa bụ gị mbụ ị na-esonyere anyị n'ọmalịcha ihe omume a, ana m asị gị nnọọ ngwa bịa lekwe ya were ya bụ gịnị oge nke ị chọrọ bụ oge ozi ekele. Onwere onye ahụ ị chọrọ ikele, onwere onye ahụ ihe ya na-amasị gị, nwekwana onye ahụ mere gị ọgọ, onye ahụ mere gị ihe ọma ị chọrọ ikele n'ụdị pụrụ iche. Naanị ihe ị ga-eme bụ gịnị chọọ anyị n'igwe mkparịta ụka soshal midia anyị niile na Facebook na Instagram na YouTube na Twitter. Ị ga-ahụ anyị na @isimbidotv ebe ahụ ka ị ga-esonyere anyị otu ọbụla o si wee dị. Ọpụkwara na ị chọrọ isonyere m onwe maọbụ zibata ya bụ ozi ekele ị ga-ahụ m na Ikije Stanley Chizaram na Instagram. Ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije iwe mee gịnị iwe zibata ya bụ ozi ekele. Echefukwala na dịka anyị nọ n'oge nke ị chọrọ n'ụbọchị taa, anyị nwere isiokwu gbara ọkpụrụkpụ, isiokwu mụ na gị na-eleba anya na ya. Gịnị bụ isiokwu anyị? Isiokwu anyị bụ agwa ekele, mmadụ inwe agwa ekele. Akọwala m ihe bụ gịnị mmadụ inwe agwa ekele, wee kọwakwanụ na ihe merenụ o ji dị mkpa ka anyị na-eme gịnị, ka anyị na-enye mmadụ ibe anyị ekele. Ị nwere ike na-ajụ, ọ bụ sọ mmadụ ibe gị ka ị nwere ike ị na-enye ekele? Mba, ọ bụghị naanị mmadụ ibe gị ka ị nwere ike ị na-enye ekele. Nke ahụ bụ otu n'ime ihe ndị ọzọ ị kwesịrị na-enye ekele. Ị nwere ike na-eche ewepụ mmadụ gị na ọzọ ka m ga-enyezi ekele, ọ bụzi ewu, ọ bụzi anụ ọhịa. Ihe ọzọ onye ọzọ anyị kwesịrị na-eme gịnị ị na-enye ekele bụ gịnị? O sepụrụ ụwa dịwenu anyị Jesu Kristi nna anyị bi n'eluigwe, ọgọdọ ya na-akpụ n'ala, na-abụkwanụ gị naanị oversize ka ọ kwara. Maka gịnị? Maka na ihe ọ na-eme erika. Maka na nwaanyị ọka siri ibe erike, nwanne ibe erike. Ihe Chukwu na-emere anyị, ọnụ anyị apụghị ịkọrọ ya mmadụ, n'ihi na anyị dịkwanụ ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị taa. Ọ bụkwanụ onye? Ọ bụkwanụ Chukwu ka ọ dị n'aka, n'ihi na ọ bụghị mmadụ ka ọ dị n'aka. Ọ bụ ya mere ndị Igbo ji wee na-aba afa na-asị gịnị? Chukwu ka ọ dị n'aka, ma ọ bụkwanụ ọ dị n'aka Chukwu, otu ọbụla o si wee dị. Ka ahụ wee bụrụ ya bụ gịnị? Anyị kwesịrị na-enye Chukwu ekele maka gịnị? Maka nke mbụ, ndụ. Maka na Igbo kwuru okwu sị na ndụ karịrị ihe eji azụ ya. Ka m si wee kwuo na mbụ na ọ bụrụ na Chukwu enyeghị mmadụ ndụ, mmadụ hapụghị ime gịnị? Mmadụ hapụghị inye onwe ya ndụ. Ya bụ gịnị? Anyị kwesịrị inye Chukwu ekele maka ndụ. Anyị kwesịrị inye Chukwu ekele maka ahụ isi ike. Anyị kwesịrị inye Chukwu ekele maka ikuku anyị na-ekuru. Maka na ọ bụrụ na ị gaa n'ụlọ ọgwụ nwa ego ole a na-ere ikuku a ndị na-apụmpụta ya na-ere 50-50. ndị na-apụmpụta ya, ndị organizer, biko na-egbukwala m. Ya bụ gịnị? Nke a na-eme etinye 50 ebe etinye 50, etinye nke 120 n'azụ. Mba, ọwụkwa ikuku nke ahụ. Ikuku ndụ nke ahụ sitere n'aka Chineke nwanne. Ọ bụrụ na ị gaa n'ụlọ ọgwụ chọọ ịna oxygen, Chukwu ekwela ime ego ole ọ bụ, maka na a na-ana ya na nkeji na otu awa ịmala ego ole ọgbaala. Ya bụ gịnị? Ngwa kalkuleti anụ kemgbe i bidoro biwa ndụ. O nwere ike bụrụ na iriele ihe dịka Krismas ruru 50 times. Ya bụ ịnọ afọ 50 irigo Krismas rie. Ngwa kalkuleti ya n'awa, bịa gbakọọ ya mara ikuku ego ole ị na-ekutala. Ya bụ gịnị? Ọ bụrụ na anyị jiri anyị wee gụọ eze anyị ọgụ, anyị ga-ama gịnị? Anyị ga-amakwa na ihe Chukwu na-eme ebuka. Ya bụ gịnị? Ihe Chukwu na-eme bara ụba. Ya bụ ọbịa bụ onye na-enye anyị ndụ, ọbịa bụ onye na-enye anyị ahụ isi ike. Ya bụ gịnị? Anyị ga na-enye ya ekele maka ndụ, anyị ga-enye ya ekele maka ahụ isi ike, anyị ga-enye ya ekele maka ikuku anyị na-eku, ikuku ume. Maka na ọ bụ na mmadụ na-eku ume mere o ji wee bụrụ gịnị? Mmadụ dị ndụ. Mmadụ ndụ. Ya bụ gịnị? Aka ọrụ Chukwu ebuka. Ihe ọzọ anyị ga na-enyekwa Chukwu ekele bụ gịnị? Maka ihe oriri. Maka na ka o sila wee dị, ọ bụghị mmadụ niile nwere ọnụ na-erinwukwa nri. Ọ bụrụ na ị gaa n'ụlọ ọgwụ, ị ga-ahụ nnọọ ndị esicha ebe dịgasị iche iche. Ị na-atụghị anya ya, ị na-enweghị ike ịkọwanwu na-enye ha nri.
ọkwa ghọtara ihe m na-agwa gị ya bụ gịnị na ịdị ndụ ahụ esie gị ike iji aka gị na-apịrị ụtara na-apịaba n'ọnụ gị na-elo ihe a ikuru osikapa dịka emechara mmemme ekeresimesi ụbọchị ole na ole gara aga mekwa mmemme ncheta mmemme afọ ọhụụ ya bụ afọ New Year ya bụ gịnị iji aka gị wee pịa ezigbo osikapa chọta ọkụkọ pịa ọkụkọ na-enweghị ihe o mere gị tinye ya mma n'olu o nwere ike bụrụ ewu ka i gburu pụta ezigbo mkpi kajara akaja tinye ya mma n'olu a na-atagwu a na-aṅụ ugwu a na-eri ihe ndị a niile nwere onye na-asị Chukwu nna rọpụtara ihe oriri a ya gaziere gị imeela a na-eme gịnị a na-apịagwu o nwere ike bụrụ na ị gara ebe ọyị gị hụ na ha ebidola riwe eriwe ọredi ịsa aka ozugbo ozugbo ma ha ekpere ị chọghị ịma ma gị nwa na onwe gị chọkwara isi Chukwu imeela maka nke a enweghị ohere mee gịnị so ha ozugbo a na-atagwu ya bụ gịnị maka na mmadụ nwere ike iji aka ya tinye nri n'ọnụ o wee baa ya n'ahụ nke ahụ bụ nnọọ ihe kwesịrị ekwesị ka anyị si Chukwu imeela ya bụ gịnị o kwesịrị ka anyị na-enye Chukwu ekele dịka anyị na-eme gịnị dịka anyị na-enyekwukwa mmadụ ibe anyị ekele echefula ihe m na-agwa gị ebe a oge ọbụla m na-asị gị na mmadụ bụ mmadụ n'ihi mmadụ ibe ya nke bụ na anyị agaghị abụ mmadụ ewepụ na anyị bụ mmadụ wee nye gịnị wee nye mmadụ ibe anyị ya bụ gịnị ọ dị mkpa ka anyị bụrụ ndị nwere mmụọ ị na-ekele mmadụ ka anyị bụrụ ndị nwere mmụọ ị na-asị onye mere anyị ihe ọma ihe i mere erika Chukwu gọzie gị ihe i mere dị m mma ya bụ gịnị ekwuola m na ihe merenụ o ji dị mkpa bụ gịnị na ka a na-enye ekele bụ gịnị ka ị na-enye ekele ka ị na-asị mmadụ ihe i mere dị mma ka onye ahụ ga-enwe mmụọ ime gịnị imekwara gị ọzọ ya bụ ọ bụrụ na mmadụ mere gị ihe ọma ma ikele gị onye ahụ mesị gị ya imeela ọ ga-afịakwa ahụ ka onye ahụ mee gịnị ka onye ahụ mere gị ya ọzọ ihe isiokwu sekpu ntị isi sekpu ntị n'ihe m na-ekwu n'ụbọchị taa wee bụrụ gịnị ọ bụrụ na ị naghị abụ onye na-ekele mmadụ ma o mere gị ihe ọma bido site n'ụbọchị taa kpawa agwa ị na-eme gịnị ị na-enye ekele abịala chewa oge mmadụ butere gị ụgbọala maọbụ mmadụ goro ụgbọala goo ezigbo ala sị gị nna lekwa ala onwe ihe m ji eme werewa ka ị ga-eme gịnị ka ị ga-abịa dawa n'ala na-ekele mba echekwala oge ahụ maka na ọ bụ obere mmadụ mere gị ihe ọma o nwere ike bụrụ na ị nọ ofu ebe ọ bụrụ na o nwe ka mmadụ si nyere gị aka sị ngwa biko ka m butetụrụ gị ihe a ibu onye ahụ enyere gị aka wee bupụrụ gị ya ikele onye ahụ ụmụ obere ihe mmadụ nye gị ọ bụrụgodị mmiri ka isi mmadụ biko nna kutetụrụ mmiri ka m ṅụọ onye ahụ kutere gị mmiri esi ya ndewo Chukwu gọzie gị ime ka ịhụ na onye ahụ obi ga-adị ya mma ụbọchị ọzọ isi ya mere m ihe o nwere ike bụrụ ihe karịrị ikutere gị mmiri onye ahụ agaghị eme gịnị ọ gaghị enwe mmụọ ntamu ikutere gị ya bụ mmiri o nwere akụkọ mere eme o nwere obere nwatakịrị nọ ihe dịka afọ 5 mana ka esi azụlite ụmụ n'obodo ka anyị ọ bụ ndị Igbo si azụlite ụmụ oge ahụ ụmụaka dị obere aga na-ezi ha obere ozi okike kwere ha nwatakịrị a wee mee gịnị wee gaa ka ọ dị ugbu a mana ụmụaka ugbu a ha makwa ihe bụ mmadụ ịga ne mmiri obodo ya bụ na ụfọdụ na-akpọ ya iyi wee mee gịnị wee gaa kute mmiri wee lọta n'oge gara aga ọ na-eme ụmụaka na-etopụta ụmụaka dị afọ 5 afọ 6 afọ 7 afọ 8 ha nwere ike gaa kute mmiri na mmiri obodo ya ọ bụ onye gbagotele anụ onye oge ya na-agbagotela ụmụntakịrị ahụ kugara ha mmiri ha mee gịnị ha kpere ha ekpere gọzie nwatakịrị ahụ o nwere otu nwatakịrị mere nke ahụ mana o mere nne ya ihe nne ya ga-abịa makụọ ya sị onye nwe nwa kekwana onye nwe nwa mere m ihe a nwatakịrị ahụ wee gaa kute mmiri kụagara otu agadi nwaanyị nwaanyị ahụ eweta ego nye ya si ya ka ọ lawa nwatakịrị ahụ alaghị o megidesi ya nna ngwa bịa lawa nwatakịrị kechiri si na ya ma nla ka nwatakịrị ahụ megide ọ bịa sị mma nnukwu ahụ sị mma nnukwu si n'ụmụ onye nwe nwa oge ahụ ka o mere gịnị oge ahụ ka ọ bịara makudo ya sị onye nwe nwa kutere mmiri nwatakịrị ahụ wee mee gịnị nwatakịrị ahụ wee lawazie ebe ha ọ na-ezikwu ibe ndị ọma njem ọnụ unu ahụla na ọ dị mma mmadụ ị na-eme gịnị ị na-enye ekele anya ọ bụghị ebe a ka anyị ga-achịsa ọnwa ka anyị gaa ṅụrụta obere mmiri ọ bụrụ na anyị lọghachi azụ anyị aga n'ihu ana m asị gị agakwala ebe ọbụla
ndị ọma anyị alọghachikwala ọzọ. Anyị ka nọkwa n'oge nke chọrọ nke dabara gị site n'isi mbido TV ebe ihe niile na-eme, ebe ihe niile dị mmasị ya bịara gị. Aka bụkwa m onye nke ga ahụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụketa ibu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịmana ịkpọ m onye mmemme ihe ọbụla m ji na-akpa nsị gị onye nke m ngwalekwu ya jide pụta ọbụla si wee dị tupu anyị aga ṅụrụ obere mmiri ahụ. Anyị na-eme gịnị? Anyị na-atọghesi isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa, maka na oge nke ị chọrọ bụ oge ahụ anyị ji na-eme ihe ahụ na-amasị gị, ihe ahụ gị onwe gị chọrọ. Ozi ekele m ji n'aka ugbu a, maka gịnị? Anyị ka nọkwa n'oge ozi ekele. Kelere m isiokwu nke anyị jikwa n'aka n'ụbọchị taa bụkwa gịnị? Ọ bụ ozi ekele. Ọ bụ ihe banyere mmadụ ị na-eme gịnị? Mmadụ ị na-enye ekele, ị na-akpa agwa ekele. Ngwa ka nzipụ ozi ekele njinaka ugbu a. Ozi ekele njinaka ugbu a sitere nnọọ n'aka nwaada Ifeọma Anụsị. Ifeọma Anụsị si m were egwu ọbụla dị m mma kelere ya ndị ezinụlọ ha niile, maka na ada ha nwaanyị ada ezinụlọ onye ọ kpọrọ nwaada Beatrice ga-eme gịnị? Ga-agba akwụkwọ n'oge na-adịghị anya. Onye nke m, nke a bụ nnọọ akụkọ ọma. Nke a bụ akụkọ ọma. Ọ dịzi m ka m pịapụrụ ndị ezinụlọ ha nkwa. Ngwa ka m pịapụrụ unu nkwa. Tugudugududum yam yam yam. Nke ahụ nkwa ka nkwa. Ngwa were na otu ahụ. Ya bụ gịnị? Ọ na-akwado ịgba akwụkwọ n'oge na-adịghị anya, maka na ya bụ ihe bụ oke ihe aṅụrị na ọrụ ezinụlọ, ọrụ nne, ọrụ nna na-agwụ oge nwa ha nwaanyị mere gịnị? Si n'aka ha wee gafee n'aka di. Ị marazie na ịrụọla ọrụ gị nke ọma, mana azụ ha ị mara na gịnị? Na agaghị eme nke ahụ. Otu ọbụla o si wee dị, ana m asị ka Chukwu gozie ezinụlọ ọhụụ a ha na-achibido. Ewe m sị amị. Ozi ekele ọzọ njiri ugbu a sitere n'aka Christopher Anaba si m onye mmemme ka ewe nwanne isi m ka ewe nsi gị ole ewe ya gazie ya dịrị gị na mma. Esi niile ekele anyị n'isi mbido TV ka si wee na-akwalitekwa asụsụ na omenala ndị Igbo. Onye nke m, ịma na Sọnị si na ọ na-abụ onye kelee Sọnị ekele ya. Nwanne m, ana m ekelekwa gị na-asị gị ya gaziere gị, ya dịrị gị na mma. Nke ọbụla ị na-eme Chukwu ga na-akwado. Igbo n'aka nri ị ga-ebute, Igbo n'aka ekpe ị ga-ebute. Nke onye na-eme dị mma, nwanne ya gaa n'ihu. Anyị ga na-eme ihe Chukwu ga na-akwado, Chukwu ga na-agọzi. Ewe m sị amị. Nke ahụ wee bụrụ ya. N'oge na-adịghị anya aga m achọta ọmalịcha egwu dị mma ka m wee mee gịnị? Ka m pịapụ ya bụ egwu ka anyị sọọ galigali. Mana tupu m pịapụ ya bụ egwu, ka anyị chịkọọ isiokwu nke anyị ji n'aka ọnụ n'ụbọchị taa, maka na Igbo kwuru okwu sị na ọ na-abụ ụkazi ju akpa, ma ọ bụkwa n'ihe ju akpa eme gịnị? Amachie ya ọnụ. Nke ahụ wee bụrụ ya. Isiokwu nke anyị lebara anya n'ụbọchị taa bụ gịnị? Isiokwu na-asị agwa inye ekele. Agwa inye ekele. Ndị be anyị, echefukwala na ọ dị mma ime gịnị? Ị na-enye ekele. Mmadụ mere gị ihe ọma, esi ya imeela, esi ya imeela o, thank you o, Chukwu gọziere gị o, Chukwu gọziere m gị o. Otu isi wee mere m, onye ọzọ mekwara gị karịa o. Maka gịnị? Maka na ọ dị mma mmadụ ị na-enye ekele. Ọ bụkwa na omenala anyị n'ala Igbo, ị na-eme gịnị? Ị na-enye ekele. Anyị echefukwala nke ahụ. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ gịnị? Kedu onye anyị ga na-enye ekele? Anyị ga-enye mmadụ ibe anyị ekele. Anyị ga na-ekele n'ihi na mmadụ bụ mmadụ nye mmadụ ibe ya. Mmadụ agaghị abụ mmadụ nye anụ ọhịa. Maka na anyị bụ mmadụ nye mmadụ ibe anyị. Anyị agaghịkwa na-abụ mmadụ ewepụ na anyị bụ mmadụ nye gịnị? Mmadụ ibe anyị. Nke ahụ wee bụrụ ya. Ihe ọzọ m kwukwara bụ gịnị? Na ọ dịkwa mma mmadụ inye Chukwu kere ụwa ekele. Nke ọbụla ị na-eme, echefukwala na ọ bụ gịnị? Na ọ bụ chi ji ndụ. Mana Chukwu enye gị mmadụ ndụ, onweghị nke anyị ga-enwe ike wee mee gịnị? Wee mee gịnị ka ị ga-eji wee kelee Chukwu? Ị ga-ekele Chukwu maka ndụ o nyere gị. Ị ga-ekele Chukwu maka ahụike. Ị ga-ekele Chukwu maka ikuku ume ị na-eku bụ ihe merenụ iji wee dị ndụ. Ị ga-ekele Chukwu maka ịhụkwara ihe oriri, hụ ezinụlọ, hụ akwa ị ga-eyi. Ụmụ ihe ndị ahụ niile ọ na-abụ uru ka a na-eme gịnị? Ka a na-enye ekele. Mana ezikwuru ibe ndị ọma njem ọnụ ọbịba ka anyị ga-achịsa ọnwa n'ihe omume anyị nke chọrọ n'ụbọchị taa. Ana m ekele gị, na-ekelezikwa gị, ma na-ekelezikwazikwa gị ọzọ ka ị si wee sonyere anyị. Otu ọbụla o si wee dị, mụ onwe m ga-ebido inye gị ekele
site n'ime gị gịnị inye gị onyinye ịhụnanya. Onyinye ịhụnanya a bụ gịnị? Ị ga-achọ m n'igwe mkparịta ụka soshal midia na Facebook, ị ga-ahụ m na Ikije Stanley Chizaram, na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije. Izibatara m ozi, gwa m ihe ị mụtara na ihe isiokwu nke anyị kwuru n'ụbọchị taa. O nwere onyinye ịhụnanya pụrụ iche m ga-enye gị. Onye nke m, ana m asị gị imeela maka isonyere anyị n'ụbọchị taa. Echefukwala na ị nwere ike isonyere anyị na @isimbido TV, @isimbido TV na Facebook, na Instagram, na YouTube, na Twitter, ebe ndị ahụ niile anyị nọcha ya. Ana m asị ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụla, o ji ngaji eri dododo. Cheta onye nọ gị n'akụkụ ji aka na-eme gịnị na-eri. Mee ihe ọma nye onye ahụ dị gị nọ gị n'akụkụ, maka na onweghị onye ma echi. Ebe a ka anyị ga-achịsọwa. Ana m asị gị imeela, ndewo.